agwa m unu na Onye Eze Jesus so na the one of the most stupid and useless human being I have ever seen. Agwa m unu na this man na-anwale ife na onye enwero brain. Sometimes ọ na-ati ka anụmanụ, ọ na-ati otu a echekwa na mmadụ na-ati ya nwa na-eghu zombie na-ati. This is message pino Onye Eze Jesus na send along na. Even now as I was talking to you, Onye Eze Jesus ji ma haya da assassin ma ndị SARS ife dị iche iche achụwarị nkịta. Based on who I be, the information juruo m ahụ. Mana nke a kabugodo obele okwu na ọka pekagodo na that side. Ịghọta na ihe nna-achị butere ụnụ bụ na in short, ka happy ogologo okwu. This is the voice note nwunye Onye Eze Jesus. Nke unu ji pino wee malụ online send them. Genu this voice note. Unu get ya and getting back now. Genu this voice note. Biko kongo. Kwesịchukwu na-ekwu nke ndị social media ji pino wee malụ. Ihe nche ịgwa kịta bụ na ọka ka nsi wee abata kịta. Na Onye Eze si na aka my mom dị na ndị kidnap ya. Na aka mom m dị na kidnapping ya. So, and those people jibie ya ebe debebu nya na ọka. Ebe debebu mom na ọka. Esi go from ọka kita buda bia saso okuzu na abanya. This night kita ibuda bago mom na saso okuzu na abanya. Biko enyemaka ka nnachi inyelu m okungu biko ka mom nyesi wee pụta. Aka nwanyị a dị ọchọ nweli ya ime Onye Eze. O maka na mụ si na mama nnozi. Since February last year kan si na Onye Eze pụta si na mada anozi Onye Eze. Amalo no ya obriz no yeji wee chọọ ịta modeli afọ a. Amalo m no ngie mmenya. O maka na mụ si na mada anozi ya. Na oji wee chọọ ịta modeli afọ a. Biko ọ bụ na onwe enyemaka ihe enyelu biko. Ayo ka nna ayo biko. Ya nke ihe nke akalize makali. Ihe nke akali makali. Onye ọ bụ ihe bụ main reason ji wee kwechilu na video ndị social media na doyale that time. Ka me video. Ihe so n'ihe nji wee na mada eme video because ama m Onye Eze of man. No the very wicked. That's why nji wee kwechilu na mama me video. Later on decide is just ka meza the video because ọ bụrụ go ihe matter of ọnwụ na ndụ. Biko ayo ka nna ayo. Ebe anyị fụrụ nọ adị m confused. Onwere ihe ma mmemme. Okay onye ma agbakwa na agbakọ biko. Ịma ka esi wenyere m aka. Ọkwa ụnụ na-afịa now. Ọkwa ụnụ anụghị ife pino. This is the voice note of pino Onye Eze. This is not the right time for me to do video mana I want one chance. You got that? This is the only place I can do this video. Nke a bụ ife na-eme so biko ọ bụrụ onwe onye nwa ka onye esi wee nyere aka and again ihe na-achọ egwu ụnụ bụ onwe ife mee mma pino jide na Onye Eze Jesus responsible that can do anything undo. If you want to investigate, ọ bụrụ na ọgọ gị nwaanyị onye ije bie sekpula na ya ọka ịkpọrọ nwa ya nwaanyị n'ụba ka ọ bụrụ nwunye bụkwazi your problem nya kidnap kwazi ego. Amara sometimes this man na-eme ka onye na-akwọ mkpụrụ mmiri amara m na onwe ife no people should investigate this man or not sebegwu ife osise. Nwaanyị chi ga-eji nwa na abụ na emume ebe a amamogo abụ ne ndị ka ofu mkpụrụ nwa enweghọ m ọ bụrụ nwaanyị bata na your family chi ya ụmụ na-abụ eji nwata wins for that nwata ka iji nwụrụ nne ti na prison na-ebudasa asọ ọkụzụ na-eme nta eme igbo a woman bụ that they hardly eat bụkwazi ndị kidnap. Onye Eze ị na-echekwa echiche ka onye nwa ife isikwa fon inwe brain. Onye Eze onye ohi scammer fake scammer. Ọkwa ka unu fu the reason why this girl eji adị ya ndọkịta mgbe anyị apụta mgbe vidio na-akpọrọ udie. This girl jụ na ọ chọrọ na ya chọrọ ime any video because just like she said on that voice note na Onye Eze Jesus na onye a dị very wicked to tell you that na mgbe this girl na-anụ Onye Eze na ọ na-emekpa ya arụ mana achọbeghị m ijebe that side. Nwa mmadụ jụ ife adọ ya this girl sị ka ọ hapụ isi na onye bụ the cause of the problem. O mee vidio metụ okwu otu esi adụ ya kịta ka esikwa adọ m na ọgọ m ga-eme metụ okwu kịta ọ bụrụzia nwaanyị chi ihe ejima na-abụ nwaanyị nwụrụ oge ejima na-abụ ka ị ga-ekpụrụ nne ya kpochie. Biko ọ bụ na onwe na-ewe unu ga-esi wee nyere aka chat me up. Ọ bụ na ya chat ya ma ọ bụ na oje nọmba je paak ka iji na-aga help m ka akpọba division ọkụzụ SARS SARS abeg for the safety of that woman maka ọkụzụ SARS adịkabeghị save ebe a na-eme mmadụ arrest. Biko anụ m ayọ there is danger right now
Biko, share this video as soon as possible. Share this video. Kanda yanyala biko. Kanda yanyala kapota. Ibelende no na neba no. Kata that woman no go to safe. Thank you very much. Thank you. Yes, ladies and gentlemen, please Onye Eze Jesus worldwide. And I can't get another one after the other. After another person, people are gathering all over the world because no matter what you do to stop God has work, it's not possible. If it is from God, let it last. But if it's not from God, it will not last. How many years now? You cannot kill a man whom God has not killed. Whatever you think that is not going, come to a pool of Bethesda and you will testify. You will testify. There is no point in sham. There is no point in okite. I have tested Jesus and I know that he's the only one that can save you. Be careful. Or when you nemen la kono go, be kale media konwe gambo na losi mob na be dibia. Seni na go. Come. I cannot be telling you this every day. I'm not fighting anybody. Come to Christ and you will see the power of God. Hallelujah. Possible. What is that you are passing through? What is that the enemy are putting you into? Come to a pool of Bethesda with a killing heart. You will see Jesus Christ in action. Like I told you before, only Jesus can save. He's the one who saved me from the kidnappers, from the assassinations then. He will save you. Onye napụtara n'aka ọnwụ ga-anapụta gị. By next week, I will share my experience. One thing about me, point. Onye Eze Jesus, first of all, come to the pool of Bethesda. Makane no na soludo na won causes if any na eje mmiri cho problem. You don't know why jalo no mmiri nke o da be. Buy a pool of Bethesda. See that nke to say ma bo dey say that. No onye napụta gị n'aka ọnwụ. Onye sende power eje napụta n'aka ọnwụ. Ya onye ife napụta gị. Ya napụta kwanya onye napụta gị n'aka ndị kidnapa merụghị ebele hapụghị nara jos une kata ya sị na nwoke a na-ebe abụtọ ndị ka ọ na-eri na onwezi ife ọ na ebe eme na ọka mmadụ anyị hapụ onye a ka ọ nara ka ị tụgharịkwazi ya sị na ọmụọ napụta. Well, I'm not against of ife na-alụ ịghọta but ị ka ịpụta dị clear and open na ọ bụrụ ịchọ ka ijiri isi okonkwo wee rigoro. Agwa m unu na ife ọ na-emere ife abụ echi niile ọ pụta ọsị unu na ọpawa bụ ife lelizi ya. You can imagine every week this man na-apụta online na-asị unu I will explain, I will call him, I will explain, I will call him, explain. Mba, every week to week. Nke okwu ọzọ gọvanọ maka ọ dị ka Soludo akpọ onye achie ya warning ọ na-akpọtazi gọvanọ afa. Ife ọ nọzi na ya bụ that I will explain, I will call him, I will explain. Explain Kenneth Ifa. I'm on the day of your explanation. If you are calling you make it na anọkata mmụọ from the pool of Bethesda. We send bia ugo ya do we fellow. Bam. Abia nwunye ya ebe n'ozugbo. No ka isi wee pụta na edugo ebe a so ọ bụ na ịnwa na ji ga-eji na aka ji ga-eji na ekwela ahapụ gị bịa on Wednesday ka ịfụ power. Oh yes, just like I said before, I'm not against of your format. Are you getting me? Come on, it is in easy marry, because it will never work for you. Egota, I don't know against your format. Come on, it is in easy marry. In the name of you very good because someone walk logi. Egota, yeah, one Japan mili. Because I was Soludo by now, I can get Muruku no rush ya than because I'm a day. Come on na phone, Simo Congo, on a so 2 minutes, Alan the neighbor, 1 year in Mujubu, Namuto, a poor being the government ticket. And all the more when you jabba be Jesse Anata.
ihe ekene congregation mee iji wee pụta imeri eme gịnị ka ime ịpụta tịlagodu awụ expose onye nwanụ ifụlọ niile eme ka ụmụazị enweghị ife eme na atị ka ya sị na ọsọsọ bụ dị oli kidnap eburu ya akwa ọkụkọ tiwara akị ka esi buru yi but due to na amalọ na I thought that akwa ọkụkọ is your brother, I mean your friend. Eche na akwa ọkụkọ bụ oyi nwoke ọsọsọ ka o si eri ego ka ị na-amụrụ ka ị na-anọkọtakwọ ya nyomie ka o si eme omume mụa the type of brain onwe ibula akwa ọkụkọ ndị mmadụ kpere ya ekpere ma ndị gba ya wụọ sọsọ na bel ka abịa gba vidio na-eme mkpọtụ ma ndị enwe ndị mee more than that gịnị ka o mee asị onye nwa ife nwa ọgụgụ o jesi ya bata ọ batakwala anụ ozugbo appreciate ya onye ọbụla ịnụ ka akwa ọkụkọ batasị mgbe ya expose ndị nwa ejikọwe no ife ọ gbadebe ọ bụ ọ tụpụ iru asị okenye ọ bụ na ife mere ala ji ya na ife gbu nwa bọyị na na ife gburu ọga nweta bọyị nọ nseri ka o yi eserie na ndị aka ya eburukwa ọka nkụ mana ọ bụrụ ife ọ bịalụ ọga straight to the point ike na everybody wee luo taa onweghị onye mụ ego na-eji wee pelu akwa n'aka ndị kidnappers ịjụ ayọ ife ọ ga-agwadebe bụ na ọ bụ na ọ bụ azọghọ ego azọ ọnwụ o mecharụkwa onwe ya anụ ya pịm n'ọnụ ya ọ tị n'ilu onye nso o jiri nwayọọ gwa gị ya nọkọtafụ akwa ọkụkọ ebe ọ ya apụta na congregation n'ọra sịra ndị mmadụ enye m ndị 1 billion fa wee hapụ m cham ọbata kele onye ọbụla true party botu ndị enemie na ndị friend ya bịa mee enjoyment obidokwa ọrịa efu ka o si aga kịta nke ebe ịpụta ikoro onye a ka onye nwa jikwọtị ndị pastọs ndị dibịa si jikwa elepat na-akụghịrị nya bụ ikenegodu chukwu na ijesi bata n'udo na-enwero na ndụ isogodo gị bata kene everybody bidokwa ife na-alụ iche onye iyi ebuka isi na isi ga ka ọnụ onye kwajikwa wee pụtanụ m eche mbọsị ya apụtasị na dibịa nwa mee pastọ nwa mee ka ị hapụ provide the evidence ka ị jezi ya nga ịma na nke a bụ ndị kidnapper bịa buru na ọzọ ị ga-aba bụ nga prison so ị na-akọgheri na-ewetakwa evidence kpọkwepụta ikpopụgba ọnụ onye nwa na onye na-akọ na-eweta evidence adịma ka isi etinye inye ndị kidnapper 87 million ama abịazi ya buru ka iweta that 87 pull of beside jeenu butebe n'ike kerekwa m ụnụ